Ajuba kize meba Ijenwe gwabanu Umuwa ne gwabanu N'ọrụ chi welu iburu n'eze Onye chi emeleze n'ụwa Ọrụ onye yechi eze Ugo chi emeleze n'ụwa Ọrụ onye mesili iburu eze Anazeze azọ misi welu bụ n'etu Mgbe gbara agbanyanwụ n'ụwa Na nsi egbe ka na anani Siwa So abịa ka nneta ọrụ ka mfe ife a na-eme ị na-anya ebe ifu na obere 5 bags ka m bute so just manage obere 5 bags ka m wee support ebe a na-eme na ọrụ PG na-arụkwa ndụ daye mma and the reasons I ji after kwana positions like this na ka anyị nyerekwa aka compliment some of the things ka anyị emenwu n'ike aka nke anyị so ndị nọkwa na ọrụ ewere mmanya nke wee kwadagada abịa na mba so anyị makwa na opele mpe just nabata na nso ya fa biko we will still do more better. I'm aging 50,000 out of court. Oh, come Councillor. Onye ka na obe na-eme ka obe ya gbara aka Ahamadike ahize Chineke nyere ụmụ wisdom o nwere ndị enyi n'ọchịchị go ha na-anyọkwa ndị ahụ enyi n'ọchịchị biko so hapụ ọbachi anyị go ha ka okwu mbeka No. maka gidigidi ugwu eze ndị mmadụ ka ndowe ego and ofu ibe nna akwụkwọ ndị Aguluezechukwu onye aje na ngwọ onye dịkwa na ngwọ so ibe na-ekwu na soro udo na awọ na-ekwu ọsị amatabeghị agwa amaka na-esi n'afọ injinia Chike Mojekwu na n'afọ injinia Titus Eze Chukwu na n'afọ PG Ahamadike so mụ nọrọ ebe a wee mara ife na-aga nụ anyị na-asụ ụlọ nnọọ ọ dị ife anyị na-achọ n'obodo maka Ahamadike steeti legacy for future bịa kwuo ọnụ nwa kwuo na o setiri ya wee na-efolo ọp asị m Chineke gọzie unu ụkwụ unu ụzọ Nweke Bridge ya anyị kọmishọna n'anya ọ bụ mmadụ na-eme onwe iwe ọ bụ mgbịrịgba ọ bụrụ ọchụ Igbo kelie n'ọcha ilozogo na enwere nnọọ mmanwụ nkume nke usili ike oke nkịta ji si anya ọkụ ilozogo na enwere nnọọ mmanụ ọ bụrụ chu